Igbo ndị ọma, anyị echiatara n'obere ezumike anyị gara dịka unu si wee hụ. Anyị na-asị unu nnọọ o. Kedu ebe ị nọ na ya n'isi bido telivishọn ka anyị si na-agwa n'okwu a. Unu nọkwa na-ekiri anyị. Kedu ebe gị nwa nọ? Ị na ebe ị na-azụ ahịa? Ị na ebe ị na-akụzi ihe? Ị na ebe ị na-arụ arụ? Ị na ebe ị na-amụ amụ? Ka ebe ị na-ere ere? Ma ebe ị na-eme nka dị iche iche. Anyị na-asị bịa mee ka ụwa mara maka ya, ka enwee ike inyere gị aka kọwapụta ya, ka ndị ọzọ nwee ike iritekwuru na ya, ka gị nwa ga-eritekwuru na ya. Maka na anyị mara anyị nwawu ndị Igbo ma ihe dị mma na-atọkwara anyị ụtọ. Anyị mere ebe ọbụla anyị gara, anyị ga ebe ahụ anyị na-eme akụta enwere, akpata enwere, anyị nọ ka mee ebe ahụ dị mma. Dịka anyị sikwa na-ekwu na omenala Igbo ga-adịgide, okwu Igbo agaghị anwụ, ọ gaghị anwụ n'oge nke m, ọ gaghị anọ n'aka m nwụọ, maka na ndị nne nna m megidere nkụziere m ya. M ga-enwujikwa otu ahụ kụzikwara ụmụaka na-abịanị. Ya mere n'isi bido telivishọn anyị na-eweta ero n'ihe gbasara ahụ isi ike ka ị esi leta onwe gị anya. Aka akwamọnụ Doris Ifeoma, onye mụ na ya sokwa na-etinye ọnụ n'okwu a ka nwụkwa Lọlọ. Tupu anyị gaa obere ezumike, anyị na-ekwu ihe gbasara ka anyị si eleta mkpụrụ obi anyị. O nwere ụfọdụ ajụjụ ndị mmadụ na-ajụkasị: kedu ka ha ga-etinyere onwe ha aka? Kedu ihe ha kwesịrị ịma gbasara obi ha? Ka ha ga-eme na nke ha agaghị eme? Anyị ga-agakwa n'iru jụtụ ya bụ ajụjụ, sakwa ya ka anyị nwere ike kekwara anyị ntị. Lọlọ, daalụrị nne. Nwanne m, ịma na o nwere mgbe izuụka gara aga anyị bịa, o nwere ife onye asịrị kedu ka eyi esi bụ na nya, kedu ife ọ ya bụ ị na-eme, ọ bụ na ị na-enye obi gị nsogbu, ma ọ na ị na-anya stres obi gị n'ọnụ oyibo. O nwere ọjụ onye bụ ajụjụ, anyị sakwa ya, mana o nwere ife nchọrọ ịcheta afọ, maka na agwa mfasịfa na ka ị esi wee mee ọ bụrụ na ị na-enye obi gị nsogbu, ma ọ na ị na-estres obi gị n'ọnụ oyibo, na ị na-estres your heart n'ọnụ oyibo, bụ ime gịnị? Rapụ kene ụwa ka ọ dị ka o si dị. Imezi na ife ka imetacha, ịgbaje ebe a, ọ dị nke n'ebe a ka anyị kwụsịrị n'izuụka gara aga. Ịgbaje ebe a, ime ka ime ebe ya na-agbagharị, na-eme ka imetasịa ife niile. Ụwa bụkwa na-emeta mma. Mgbe ahụ ịfụ na obi gị ahụ mee gịnị, ị na-enye ya nso, maka ịdị na nwaanyị sụya ka ya na-eche, ị na-alara ụla sụya ka ya na-eche, obi gị ọnya bụ na ị na-enye onwe gị mgbakasị arụ. Nya ife dịrị gị bụ etu ọbụla isi fụ ụwa weli ya otu a. Emezina ka imetasịa n'ife niile ọbụla ị na-eme, ka imetasịa onye ọbụla mma. O nke ọbụla ịfụ gasanya bụ ọwala ebe ọbụla ọkụnya bụ ọkụ n'ụlọ ya, gbaa mbọ ka ị nwere ike isi agba mbọ. Ọ bụrụ ọzọ iburu ife nke ọzọ ka ọ metọpụ. Isi na ito ha ogologo, nwere ka ihe eme ka ị nwee ike tokwa ogologo. Hapụ ya ebe ahụ. Isi na ị jọrọ njọ ma ofu ihe ma ebo na-enye gị nsogbu, kedu ihe ị ga-eme? Sọsọ kpesara Olisa kere gị, ya nwa mere kere gị n'ụdị ahụ, ma ihe ọ ga-emekwa nyere gị aka. I wee wụrụkwa onye buru ezigbote ibu, abụrụ gị na-ebu ibu, obere ihe na-ebu ibu. Ihe ị ga-eme ọ gịnị? Ị ga mụọ ihe gbasara ihe ị ga na-eri gị niile, etinye ọnụ gị, ma nke ị esi na-emegharị ahụ gị, ka ị hapụ ịnọ n'ụdị ahụ ị chọrọ. O nwere nke ị etinyere onwe gị aka, mana imegide okwe ha, hapụkwa ya ka isi fee, maka na Chukwu kere gị bụkwakwa esire ya, mana ị ga-agba ya mbọ. Ị ga-agba mbọ ka ị nwere ike ịgba dịka mmadụ. Daalụ. O nwere ajụjụ ọzọ ya bụ onye jụrụ m. Ọ sịrị m, ịgba ọsọ na ịga ije, kedu nke ka mma iji wee nyelụ mkpụrụ obi anyị aka, mee ka ọ dị ndụ, sie ike, gbasie ike? Ịgba ọsọ na ịga ije, ọ jụrụ m ya. Ịma ị na-agba ọsọ, ọ sị ha na-abụ kedu nke ka mma? Nke ka mma wee ịga ije, maka na ị na-aga ije
nwayọọ nwayọọ ka oyi nwayọọ ijeru asị nwayọọ ka esi aracha ofe dị gịrị dị ọkụ gbam mana ị na-agba ọsọ ọ na-amalụ gị umelu obere oge ike agwụkwọ onu gị ike agwụ gị maka na ị na-akpa o nwere ka ihe esi gbakọtakwuo n'ọsọ a efu ọbịa ọbatajicha gị ọkpa tajie gị ụkwụ ọkpụkpụ gị enyebe gị nsogbu na ị na-agbanya bụ ọsọ maka na asị slow and steady wins the race n'ọnụ oyibo iji si ike na-aga nnọọ ụmụ ndị ọ na-awụ ọrụ ma ebe ha ga-akwụsị dịka nke ọzọ ha kwụsị ebe a were ọkpa garuo ebe ahụ kama ịgbawa ọsọ maka nwere ike gbakọta ọsọ bụrụ onye nwere high BP ume na-amali elu echiri ozi ụmụaka anyị na-eme ya ike na-agwụzi gị onwe onye bịara nyere gị aka mgbe ahụ nye gị nsogbu n'ahụ eziokwu mana ọ bụrụ onye ka dị yọng dịka okorobịa na agbọghọbịa ahụ ka dịkwa mma ị na-agbazikwa ọsọ ahụ okwe dị ọ bụrụ ọzọ ị na-ahụ ịkatawa ahụ gị n'irizi izu ike ezi ka ị na-agbakwa ọsọ ahụ ọ naghị adịcha mma mgbe ọ bụla ịga ije ka ya mma karịa ịgba ọsọ unu anụ gị ndị Igbo ndị ọma na-ege anyị ntị ọkwanye ya ka m ji ekwu na ọ na-adị mma n'afọ onye nwa bụ akọchasị mana ya akọchasị n'agbanyeghị na onye nwatakịrị atụlụ inu kọwalịa ịma na ego eji wee nụta nne ya na nne ya ji wee nụta nne ya na n'iyi ma ọ na ego a bụ ego kanta kpọọ ọrịa mana nke a bụ na anyị akọwachasị ọkachasị ife gbasara mkpụrụ obi anyị maka na mkpụrụ obi anya ife dị na ya abụrọkwa dolo ka nduluo ọ ka mma ịgwa onye asị ya na ka ya bụ ekwesị ada karịa ma ị ya abụ ịpụta isi ya emena nka mome nka ọsọ na-asị ka agbaba abụrọ itikapụ ọsọ gbaba ife ndị oyibo kpọrọ ya ịkpọrọ ịgba ọsọ a ọ sị na jọgin ị na-awụnitu elu ị na-awụtu mana ekwu na ọ dịchara mma maka ya bụ ime ka obi anyị sie ike na nke dị mma bụ ịga ije ị na-aga ije ahụ ọbara dị gị na-arụ na ụmụ akwala na mba ma ebe dịgasị iche iche ebe ọbara si agbasasị eje n'obi agbagote agbasa n'obi na-ebute ma ọbara mgbali elu nwa ma ọbara mgbatu anị eme gịnị o yele ebe o si abata adịcha mfe ifu mgbanwe ị na-aga ije ị na-adọtịsị aka gị na-adọtị ụkwụ gị ọ bụrụ nke ị na-eme n'ike ifu ya nyebe ọgbara na-agbasasị ọfụma ebe ọ kwesịrị ije na-abanyesị na-arụ ọrụ n'ime obi gị ọfụma na-arụ ọrụ n'ime arụ gị ọfụma maka na ọ bụrụ na ije gbaba ọsọ ifu na ka ị na-agba ọsọ iji ike wee gbaba ọnya bụ ọsọ efu ya ume agwụ gị ozugbo ume agwụrụ gị itibe ọkpa gị na ọkpa gị emechaa ọ bụrụkwa ọkpa bụ ebe ya bụ nsogbu dị nye ọkalụ gị mma maka gị bụ onye jụ m ya bụ ajụjụ ịga ije bụ ife dị mma iji wee mee gịnị iji wee mee ka obi gị wee mee gịnị dị n'ụdị esi wee chịa ọzọ dịka nwanne ya ọjụ oke jukene m ihe gbasara mmanụ oke mmanụ ọ naghị adị mma ịbịa nso n'obi mmadụ ịma na ọ nwere onye nke jụkwa m wee sị m kedu nri nke kacha mkpa bụ nke kachasị mma ili maka o wee bụrụ na edobelu ya bụ obi ka ọ dị mma dị otu dị ndụ dị otu kwesịrị na ọ ya adị wee na-arụ ọrụ etu o kwesịrị ịrụ ọ jụrụ m ya si kedu nri lọlọ m kedu kene nri nke ka mma ili ka wee ka obi a wee dị mma dị otu o kwesịrị ịdị wee na-arụ ọrụ ọfụma ife ọjụ m wee sị ya na ọgịnị Igbo ndị ọma na-ege anyị ntị ife ọ bụ gịnị mkpụrụ osisi na akwụkwọ nri ọnyanwa bụ nke kachasị maka na ọ bụ na ị na-elikarị mkpụrụ osisi na akwụkwọ nri ifu na mkpụrụ obi gị nya emeghe abọye enya abọye ịma na ọ ya dị ka nke ụmụazị ọkwa mkpụrụ osisi ya ata ịtarie hapụ dị na-enu ya enu ịtarie mururu onye dị ka agwa onye a na-enozi ọbụzi ngwala aghọrị ha na-amacha onye ndị mmadụ ma kwesị taa ya ị ga-akọwacha ka onye ahụ ga-esi ghọta ya ọfụma ịtarie ndị nke kwere gị ntari ọ baghị n'ahụ mana ihe ọla gbasara mmanụ biko sọrọ ya asọrọ ka ị nwee ike isi asọnwu ya oke mmanụ adịghị mma mmanụ dịkwa mma mana imezi erifee ya oke ihe ọbụla ga-eme ka abụba dịrị nne ọ dị ka ya ejidekene ya ebe a Igbo bụ Igbo ka anyị jekene obere ezumike anyị na-chighatazie azụ anyị
ebido ebe anyị kwụsị mana gị bụ onye na-apụta kịta chetakwa na ebe anyị nọ na ya ka bụ na ebe isi mbido telivishọn ebe ife niile na-eme ka anyị pụtakwanụ